J-Pack gee m ntị, o nwere ihe nsị ka m kwuo maka adị ama tomorrow set ya ka a hapụ isi okongwu nwaanyị jizi mee nke a ka onye nọ ọda emesigo phone call niile dị n'elu ụwa kpọọ kọlụ niile m na-akpọ kwuo ime ife niile m na-eme akpọgo so many people akpọgo so many people make so many inquiries nwee ike ime agwa m ife agwa m nwa jụsi oyi chee ka nsi onye anya chee na na-eme live video. Wait, I'm doing live. Oh yeah, fuzzy. Emesigo everything niile na-eme. We're there in a final conclusion that Chioma baby, my admin, my third page, post to yellow all my last video. I will close everything that has to do with my money. Chioma baby, bro nwa obi ebe a na ga m ntị ka ịnụ ife na-achọ ịgwa ma 2.3 million o ma payout my payment November o ma nke December o inwe ego niile iji Chioma rie ụlọ nchọ iji maka ya wee kwụ ụgwọ maka ya wee nchọ use that ego akwụgo m ụgwọ dị ụlọ dozie everything so I'm okay now. So this year the money my your 20 euro, my your 300 euro, my your 600,000, my your $2,300 Chioma lie achọzim abụna ma this thing video and say abụna ọ nọ go bad na dey egbugo oge before o post olu video na-egbu ezigbote oge ewepụ ya that video aka mesi anya hapụbazie ya ị na-ege ntị mana ọ bụ ifu all this money Chioma nwa abatete lie still remember na that page mgbe that page ka na-akwụ m ụgwọ ego mmiri asọted n'Ọkịja even ji ekwu akpọlụ mmadụ afa bụ for bataba ịbata igbo chielu ụzọ ahụ even ji ekwu akpọlụ mmadụ afa is for you to go and verify ego mmiri asọted n'Ọkịja kwuo this page 7 million njụ na maghị ele due to na the page na-akwụ m ụgwọ because asị m no need ilebe page na-akwụ m ụgwọ because ebe page ya akwụ m 160,000 400,000 n'obele view anụ nwanne na-emeki because mgbe emeki bebe a lot of view na mbido make be nnukwu views no ya na-akwụ more than so no need of selling the page and ama m ife my colleagues na-earn on Facebook page I know what they are earning because ọ bụrụ na ụnụ ka na afụ this video abeg any in comment ụnụ ka m wee maa yes na my video ka na-aga onye afụ ana m ife any in comment if you are seeing my post please comment ka man na this thing can be connected